ihe njide na-ejide n'ụzọ ọ dị ka o jidere nnukwu onye ọbịa anyị anyị wee na-eche kemgbe mana onye na-ekwu okwu ya erutego wee sị na anyị ga-ayọ mgbaghara Igbo nke onye chiri ya selon biko na mgbaghara na anyị na ọmamme mbọchị ọzọ kama na ọ bụ maka ọdịmma ndị Igbo niile maka obi aṅụrị gị nwa na-ege ntị ịma na oge ndị Igbo bụ ihe omume nkwalite asụsụ Igbo omenala Igbo na njirimara Igbo maka nke onye omenala Igbo na-asụ Igbo na maka gị onye ife Igbo na-amasị ya bụ na obi aṅụrị ka gị na-anabata gị na oge ndị Igbo tata bụ Sọnde abalị 24 nke ọnwa Julaị afọ abụ 2022 aha m bụ Tobechukwu Kasmel a na-akpọ m Tụwa m so nwoke mara mma ọkwa ịmanụ ọ bụghị sọsọ m nọ n'ebe a tata ọmara onye ọgbọ m na egosi ọtara ụnụ Igbo maka Igbo ndị ọma abalị ọma dịka o siri gaa kedu ka ụbọchị ụka siri gaa ndị siri rice ekeresimesi mmerichago ọfọ biko butere na anyị na studio maka na anyị nwere onye ọbịa pụrụ iche maka na ama m na ọ bụrụ na ọ bịa n'ụlọ gị ị ga-ebusi nri niile mana osikapa ahụ isiri taa ofe akwụ ahụ isiri bụrụ ihe butere anyị na studio na Voice of the People 90.3 FM maka onye ọbịa nọ n'etiti anyị ugbu a bụ nwadị Igbo na-afọ amụrụ ọkụ ọkachasị ka o si metụta egwu ụka aha bụ Chika Iro mana ịkpọ mmadụ Igbo 1 na Voice of the People na-emora gị ọkụkọ ama m anabata gị n'abalị a na-asị gị were oche na ike gị maka na ajụjụ ọnụ anyị ga-abụ onye ọbịa nọ n'etiti anyị n'ụbọchị taa maka na ọtụtụ ndị mmadụ na-eche kemgbe ọ kụrụ elekere 9 nke abalị si ndị Voice of the People kedụzi ihe mere onye ọbịa unu gwara anyị kemgbe ga-abịa anyị anụghị n'olu ya mana enwere ihe mere dị ji bee nwe dịka Tụhamsom si gbuo ụlọ kpọọ ndị agbata obi gị ikwu na ibe gị gwa ha na onye ọbịa ahụ ndị Voice of the People na-ekele anya ya na ọ wuchiela live and direct ọkwa ịmanụ ọ na-adaba ọfụma ya bụ anụ na ngwụ na mkpụ na-abịa eri mgbe a kụrụ elekere 9 ka iji na-agbara egwu daalụ maka ịdị mma gị ị na-ajụkwa kedu onye kụrụ egwu ahụ ọkwa ịma na onye kụrụ egwu ahụ ọ bụ egwu nchere oge ọ dị ma anyị nwere nnukwu onye ọbịa pụrụ iche n'etiti anyị tata otu onye na ndị Igbo ji aba mmanụ Igbo nwere mmadụ otu onye kụrụ egwu so na ebe ọ bụla ị gara ma ọ bụrụ na ifuru onye Igbo ndị si ebe ahụ bụ ọcha n'ihi na ebe ahụ nwere ka ọ dị ma ọ bụrụ ndị sụrụ asụsụ anyị nwere nnukwu onye ọbịa bụ onye na-akụ egwu ụka ama ama n'obodo anyị bụ Naijiria nakwa ụwa niile onye olu ya na-emegbu na ọ na-agụ ya agbata oyi ọ na-agụ m n'arụ eso m bụrụ nke ndị bekee na-akpọ fan eso m bụrụ onye nkwado ya eri mgbe m pere mpe m na-akpọ ya anti tata mụ na anti anọghịla ya bụ na anyị nwere ambasadọ Chinyere Udoma aka Ududu Woman ọ bịaruola na Voice of the People 90.3 FM Ududu Woman nnọọ na Voice of the People kelee ọha na eze ndị Igbo Igbo ọma njem ọnụ ya gasị uhuruchi ọma asị nke ụbọchị taa mara anyị niile mma ise ọkwụna ọlụgo na olu a pụrụ iche na ọbụla olu n'ala Igbo ya bụ ọ bụ onye eji agụ egwu na studio ịmana olu nke ọkachasị na ọ bụ egwu Chukwu ọ bụghị ịkọrọ bụ nke hip hop onye banya wee nke a bụ egwu ụka egwu na-akpọghọta mmụọ ịmana nke okpuru kịta n'ụwa enigwe emepego n'isi anyị ihe ọbụla anyị kwuru ugbu ọ ga-anata ya ọkwa ya ọ dị mma Ududu Woman nnọọ n'ihi na asị na onye rịrị ọjị kpata ya nkụ na ọ dịghị arụgharị ọ dịghị ofele nnọọ na Voice of the People 90.3 FM ndị Igbo niile na ụwa niile na-ekiri gị mana ịgakwa gị ntị tata n'ihi na ọtụtụ ajụjụ ka anyị ga-ajụ gị dịka onye egwu ama ama onye afọ ya pụtagoro ife n'ụwa niile anyị ga-ebido n'ihi na nwata gwa m ebe ọ na-eje mgba ya ife oge ekwu ma o ruo ebe ahụ egwu bụ ife buputere gị ị nwere ike ịgwa ọha na eze ndị Igbo ka isi wee bido ije gị na egwu wee rụkịta ebidoro m ibe abụ dịka nwatakịrị mgbe m dị afọ 9 ọkwa ya bụ 9 years anyị nafọ eme ya dịka nwata na-eme ya mgbe anwa ka anyị ji mara na anyị nwere nyabụ ọkpụkpọ oku nke oyibo kpọrọ the gift so mgbe anyị naghị eme ya obere mgbe m na-erute ebe 13 years ọ bịa chọpụta nke ukwuu anyị nakwa agbagote
mana mgbe m lụchara di that was ebe 1997 Okay. 97 96 mgbe ahụ ka o jipụtazi ihe nke ukwuu. Then ebe 99 wee mee egwu izizi m nke anyị kpọrọ ngalaba 99 maọbụ ịdị ajọ njọ. Ọ wee bụrụ ya ịdị ajọ njọ ncheta egwu aha Tochukwu mana oke mgbe anyị na-etolite maka na mgbe ọ bụrụ egwu anyị ka bụ ụmụazị Aka na-eyi panta kwụgara oji. ugbu a ka m ghọtara ya bụ egwu maka na mgbe ahụ ya bụ egwu antem ugwu ala anyị bụ ihe anyị n'ọnụ. Mana gị onye ọma na-ege anyị ntị, Ambassador Chinyere Udoma awụchiela na Voice of the People 90.3 FM. Kpọtụrụ anyị n'akara ekwentị 0700 903 903 903. Enwe otu ajụjụ maọbụ ibe ị chọrọ ịjụ ya ịjụọ ya. Enwe otu ihe maọbụ ịgụọ gbasara ya maka na ọ dịghị aka ị na achọ dị ka mkpuchigodo ekwucha. Ọ naghị esi emepe ekwentị ya kịta ndị mmadụ ga na n'ihi na ọnya bụ ọnya na-atụ anya eri mgbe mana anyị ga-agbatụ bi. Mana ihe anyị chọrọ igbu unu bụ na oge ga-eru mgbe unu ga-akpọ ihe ọbụla unu jụrụ Ambassador Chinyere Udoma ọ ga-aza unu. Ambassador, site na ihe i kwuru ọ bụghị taa ka i bidoro gbawa ya bụ ọsọ oteela. Mana enwere otu ihe m chọrọ ịjụ gị maka na mgbe ọbụla ọkachasị ka o si metụta egwu ụka abụghị egwu hip hop maọbụ reggae onye nwunye ọgụọ. Kedu ihe na-akpalite mmụọ gị? Maka na mmadụ na-ede egwu tupu ọ baa na studio ji ego ya. Kedu ihe ahụ na-akpalite mmụọ gị ibido badebe egwu nke bidecha ya bazie na studio gụpụta ya onye naanị ya ọ na-atọ kedu ihe a na-akpalite mmụọ gị? Dịka m si kwuo na mbụ na ya bụ ije ozi bidoro at the age of 9. Mgbe oge ahụ dị na nwata wee na-enwe ya onunu nyawa mkpali ije nyawa ozi, nne m na nna m ghọtakwa n'eziokwu na nwatakịrị a nụrụ ọgbụgbọ oku dị otu a. Ọbụnadị maka na amụrụ na a Catholic home, anyị bụ ndị Catholic, ndị Katọlik, ndị ụka Katọlik. So o nwere ihe anyị na-akpọ eje ọgbakọ ụmụaka a na-akpọ block rosary. Anyị jee ya bụ block rosary, ọmụnwa na-agụnite abụ. Mgbe na-agụ abụ, ndị mmadụ na-ada ụda anointing. A na-achụ kedu ihe dịzi iche na nke a nwatakịrị a na-agụ na nke ndị ọzọ na-agụ. Mụnwa na-agụ ya, na-agụkwa ya na-ebe akwa. Adamọrọ m ihe na-eme m ka m na-ebe akwa, mana m na-ebe akwa. So m bịakwa nnata mma na-asị na ọ na-ebe akwa stress. Mama ma na-asị hapụ ya na ọ ije ozi ahụ na-eme ya ka ọ na-eme otu ahụ. So amatago m rili n'oge mgbe ekere aka na ya bụ ozi bụ ihe dị n'ime, mana ọ ihe m amụrụ otu a ga-esi mee ya. Mana mgbe ya bụ oge rukwara ka ije ya ozi n'ozuzu oke, Chineke mepekwara ụzọ ka anyị nwee ike mara how to go about it, and here we are today. Abụrụ m onye na-edenwu egwu dịka na ka ntetasị ka ndị egwu dị otu a ma ọ ka m nwere ihe dị otu a dị egwu ga-adị otu a nọ. Ana m anọrọ otu a ezinye m ya dịka ozi, nye m okwu niile m ga-ekwu n'ime ya dịka ọ dị. Ọ bụrụ na ị ga-egwu m dịka ebe gị na-ejere ndị gozi hụ na ọ wụrụ ihe m ji aka m tinye n'onwe m, ọ dịka ozi dịka otu esi wee gwa m sụta m kwuo ya, sụta agwụkwa ya, ambịa nsụpụta ahụ gụọ ya bụọrọ onwe m. I'm just bụ ihe oyibo kpọrọ vessel Chineke ji arụ ọrụ. Chineke ji arụ ọrụ. So ihe ma wee yuzo gị deliver the message, na-agakwara onwe gị aka m adịghị na the making of the message ọnwụ m mere. So ozi niile, as a matter of fact, etoro m n'ala Igbo, so amụtara m Igbo amụta. So mgbe ahụ m bidoro ya na-agụ ya bụ egwu Igbo, mana ebe m gụrụ akwụkwọ, ebe m nọrọ wee too, n'obodo m nọrọ wee too, ana m agụ egwu mana ọwụrụ egwu ụka. So mgbe m lọtara be anyị bịa hụ na nne na nna m na ezinụlọ m bụ ndị kwụrụ Chineke mgba, kwụrụ ụka mgba, wee sonyeziere ha nke ukwuu, wee bupụtezi uche m from ụdịka egwu nke ahụ m na-agụ na ọgụwazie egwu ụka m bịa bidozie mụtawazịa Igbo site na enyemaka ụmụnne m ma ndị
ndị agbata obi ma ndị niile gbara anyị okirikiri mụtawazịa Igbo rukwata ide Igbo na-enye m nsogbu mana ana m ejisike na-asụ ya so m na-agwa ndị mmadụ na ọ na-afịakwana m ahụ anaghị ekweta ya ọ igosi na mgbe Chineke chọrọ ka i jeere ya ozi ọ ga-enye gị nkwado zuru oke ọ chọrọ ịma ebe ị nwere nsogbu ma ebe ọ ga-afịa gị arụ ọ ga-eme ka ọ dịrị gị mfe ije nya bụ ozi ka inwe ike chekwa ozi ahụ nke ọma so in essence ozi gbasatara igwu egwu m abụrụ ihe m mụrụ amụ nwere onye kụziri m enwere onye nsoro na-eje ọ na-enye m ohere ka m ngụtụwa ka m nwee ike mụta enwere onye kụziri m ọ naanị Chineke kpọrọ m ya ozi na-ejekwa ya mana mgbe ahụ m bidoro na-eje ya ozi anaghị m enye anya na m ga-aga na studio gụwa nke a ga-ere n'ahịa achọstụ m na-eme ya na chọọchị were ya na-eje Chineke ozi n'ụlọ ụka na-ebulite mmụọ ọ na-enye m ọṅụ na ụmụaka ndị ọgbọ m na-abịa ụka maka m anyị na-abịa ụka ha ga-ama na ọmụ na-agafe ha na-asị ka anyị gbaba na Chinyere na-abịakwa na Chinyere ga-agụrụ anyị egwu ka ije gbaa egwu Chinyere ọ dịkọrọ Chinyere ka eji jezi ụka but mgbe ahụ dịka nwatakịrị m akwụkwọ nwere ihe m ji kpọrọ nwere ụdị atọ I was just excited about na ị na-aje n'ụlọ ụka na were fada ga-enyegodo m ka m nwee ike gụọ dị egwu and otu aka isi na-eme ya Chineke wee were that platform wee kwadochaa m nke ọma mgbe m jere studio ka m gụọ egwu izizi m ọ bụghọrọ m ihe ọfụrụ ndị mụ na ha so nọ na studio amatara ha ka na ha na-ajụ onwe ha ọ eziokwu na ọmụbọsị izizi nwa na-abịa na studio bụ ihe ha so this is my first time ekwetara ya because abụrụ m egwu dịka onye bịara ọhụrụ agụ m egwu dịka onye na-agụba agụ maka agụba ewubego m ewube nwụrụ nke a na-akpọ local champion na-ewu ezigbote owu n'oge ahụ mụnwa Gozie Okeke maka ịbụ agbata obi so ndị ụka ha ndị St. Simon tinye Gozie n'iru ndị St. Mary's etinye mụnwa anyị anọrọ ebe a na-akwaghị onwe anyị gụchaa ya onye ọwụ na-ewere ọṅụ n'anya so ọ ihe sitere na nwata ihe Chineke tinyere n'ime ọ natara chi ọ dị mma ọ bụla ka na-esonye na ọka bụ n'oge ndị Igbo Voice of the People 93.3 FM ka anyị nọ onye ka anyị na ya nọ anyị nwere nnukwu onye ọbịa pụrụ iche onye egwu ama ama n'ala Igbo otu onye n'ime ndị Igbo jiri biri otu onye n'ime ndị Igbo ji dị ebube otu onye olu ya mere ka anụkwa asụsụ Igbo n'ụwa ya n'ụwa ka esi na ya na-enye Chineke otito onye ka anyị na-ekwu bụ Ambassador Chinyere Udoma ịkpọ ya Odudu woman ọ ga-achọrọ gị ife odudu anyị kara bịa ka mana antichi n'ihi na be anyị o nwere onye na-aza Chinyere na be anyị wesị anyị kpọwa ya antichi o wee mezie mgbe anyị na-etolite onye ọbụla na-abụ Chinyere ma ya tọrọ ya anyị atọghị ya bụ antichi ka na n'abalị a anyị ga m egoro afọ ahụ akwa gị abụ antichi ndị mmanya ọfụma efu na m akarịgo anti mọmi chi ihe a na-akpọ mbụ big mommy ya nne buru ibu nnukwu ọ dị mma n'ihi na anyị nwere ọtụtụ ajụjụ anyị ga na-ajụ mana anyị ga na-arịpụta n'ihi na nwayọ ka eji na-eji aga n'ugwu ọkwa nwayọ ka eji alọsa ya bụ ofe dị ọkụ ka ị na-amalite egwu gị ebugobugo egwu tupu ịlụọ di ka ị lụrụ di wee budo egwu kedu ihe isi aka mgba dị n'ime ya agụbago m egwu mana bụrụ nke ịpụta ife nke ahụ ịpụta ife nke oyibo bụ prọfeshọn ọ nke lokali ị na-emekwa ọnụ mgbe m lụsizi di ka m bụzi nke gara afịa ọbọdị gafịa nọ nke ga lokali nke ererera CD nke bara n'ime afịa so agụgo m di gbara akwụkwọ mụọ dị nwa izizi bifo ngwa egwu mbụ amụgo m nwa ejima before then
Oh, iwu mama ejima. otu aka Oh, mama eyabeji dịka ndị Yoruba si agba ụnụ mana anyị nọ n'ala ndị Yoruba. Enwere otu ajụjụ chọrọ ịjụ gị maka na ama m na ịgụọla ọtụtụ egwu dị iche iche bụkwa nke eji mara gị n'ala Igbo taa nakwa na Naịjirịa ọbụla na mba Afrịka. N'ime egwu a niile gụrụla, kedu nke gbara kacha gbuo ọkpụrụ ndị mmadụ ji mata gị n'ebe ọ dị ukwuu? Enwere m ọtụtụ egwu ndị mmadụ ji mara m n'ebe ọ dị ukwuu maka na egwu mbụ m bụ ihe gara nke ndị oyibo na-akpọ viral, nke Igbo nke ịtọ nke ịnọ nke ise nke isii ha ncha otu ahụ wee ruo na Wind of Glory. So ndị mmadụ bụ onye ruo o were na nke metụtara ya na-akpọ nke sọrọ ya ịdị ajọ njọ. M oge m meriri ya ndị mmadụ na-akpọ m ịdị ajọ njọ. Oge m mere agụ na-eche mba ndị mmadụ kpọba m agụ na-eche mba. Oge m mere Adịm Well Loaded akpọba m Adịm Well Loaded. Oge m mere Wind of Glory the seven ha na-enyecha m aha jide na all those abụ niile ndị ahụ. So onye mara nke o si na metụta ya o si na wee na mana a ga-enwerịla n'ime egwu a niile a ga-enwerịla nke bụ na ya bụ ya nwere ike n'ebe ọ dị ukwuu, nke bụ na mgbe ị kwenyere ya ndị mmadụ ji ya mata gị n'ebe ọ dị ukwuu. I don't know, mana nke mbụ bụ ịdị ajọ njọ. Nke ahụ mere m mpụta ihe n'ebe dị ukwuu. So dịka a na-eme ele anya nwatakịrị ọ ga-emekwa ihe dị maka nke ọzọ, anyị wee mee agụ na-eche mba maka ihe akụkọ dị n'ime agụ na-eche mba ahụ mezie agụ na-eche mba ọ dịka ọ ka kwaziri dị ajọ njọ. Aka na-ekwu okwu agụ na-eche mba anyị wee mee Adịm Well Loaded. So Adịm Well Loaded aka na-ekwu ka a na-ekwu ọdọ na-apụtakwa Amazing Father to you, what a marvelous God. ọ dị mma. Igbo ọma ijem ọnụ mma afụgono ka o si ada n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM. Aga n'ebe ọbụla ka anyị gbachara ntị egwu a anyị na-alọchiga. Ọ bụ na alọchiga ụnụ ga-anọkwa olu odudu ma aga n'ebe ọbụla anyị na-abịa. Voice of the People 90.3 FM. Olubi Oduani.
You are the God of surprises. You are the God of impossibilities. You are the God of favor, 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 favor. With many, many blessings. With many, many blessings. With many, many blessings. America, I reckon. With many, many blessings. With many, many blessings. With many, many blessings. America, I reckon. With many, abalị Sunday ọkachasị nke abalị a anyị nwere onye ọbịa pụrụ iche n'etiti anyị Ambassador Chinyere Udoma ụna ngwa na-abịa ndị bekee si na anyị ka nọ na Genesis anyị amabeghị Malaka ọkọzi nruzi Revelation ihe niile anyị jiri bịa n'abalị a o juru eju ma bara ọkachasị ka o siri metụta egwu Ambassador Chinyere Udoma ọka bụkwa n'oge ndị Igbo mkpakịrị abịa na Voice of the People 90.3 FM ka isi n'olu anyị
ụlọ ahụ n'aka ya bụ ihe si aga ka anyị ga-esi ka anyị jiri were nwayọọ nwayọọ na-aracha ya bụ ofe mana ọ dị mma ambassador tupu anyị aga obere ezumike ọtụtụ ekwentị na-abịa anyị ga-ayọ mgbaghara na ya agaghị ebu ya kịta mana anyị ga-enyekwu n'ohere ịjụ Odudu Woman ajụjụ ambassador ka anyị banye n'ezinụlọ gị n'ihi na dịka onye egwu ama ama ịmara ndị ama ama ọtụtụ mgbe ka anyị na-anụ na ọ bụrụ na enwere nsogbu ezinụlọ nka ọ bụrụ na ọ bụghị nka ọ bụrụ nka ọ bụghị nka ọ bụrụ nka mana echetara m na afọ gara aga itinyere ọmarịcha di gị ebe ọ na-esi nri na kichin iwee dee inye maka ya iwee sị na hobby is cooking today ya bụ na nwoke amara ma na-akpọ di oyom na-esi nri tata nke a butere ọtụtụ ndị mmadụ mgbe na-ajụ nke a ọ bụ eziokwu nke ọ bụ eziokwu mgbe sị ka njụọ gị dịka onye egwu ama ama itinyere ya ka i wee tinye ka ọ na-emebu ya emebu tupu i wee pụta bụrụ onye ama ama ka ọ maka na ịpụta gị ọ bụrụzi onye ama ama ka o ji wee budosiwe nri nke ikpeazụ anụ mba aka ekpucha nwa di m nne di m bụ nwaanyị ha na-eti abụ ife dị mma ọ nwaanyị eji isi nri wee mara and nri ka o ji wee na-esi wee mere aka ọrụ o nwere ebe ọ na-ere nri n'Ọnịcha so ndị m bụ n'ụdị ọkpara ya so o nwere ka diọkpara ya hapụ ịma ihe nne ya na-eme nke ọma and di m bụ onye laikiri nri ọta ha na-atụ n'ụtụtụ mee gịnị mana ọta atụ 5 o'clock enye ya nri 5 o'clock edukwa n'oge mana iji wee ebe Chineke si na mmecha ihe niile bụ na ịma ndị ihe a na-esi n'ite mere di m gaghị Ifeanyị Udoma aka ekpuchi ọnwa na ọ na-esi gbogbo mana na ọbụrụkwa njakịrị di m ndị ọyị ya na-anụ ọnụ makwa ihe m na-ekwu di m chọọ isi na ọ ga-agba mụ na ndị frens m chọta m jee nọrọ ala ka m bịa osiche butere anyị problem bụ na ị ga-asịkwa anyị na chọọchị ị ga-eri nri ahụ ọ bụcha ebe nsogbu dị ọ bụrụ mgbe di m na ọ naghị esi nri everyday mana problem nọ na m gara asị achọ m iri ọ na-ewe ya iwe mana ọ ga-esi mụọ onye isi nri na-amasị nke ukwuu one of the things my mother sikwa nri ọ dị na mkpa bụ nwanne m nkịta ọmụ bi na London ọkwa nri ka ọ na-esikwa wee merekwa aka ọrụ ọ bụkwa na m anaghị eme ihe m ga na-esikwa nri a na-esi nri ọfụma ọ na-enye m ọṅụ isi nri mgbe nnukwu onye ọ na-emekwa otu esi eme so mgbe ụfọdụ nchazigharịa maka na m nwa chọrọ iri maka enwere m arụ ibu ebe ọ bụ na ọ na-esi nri ọ na-ejiri onye enyemaka mana nsogbu ihe enwe bụ na ma okporoko ma azụ ihe na-agwụ agwụ Odudu Woman amakwa m esi ndị na-esi n'ụdị nke aka egusi ọnwa na-eji okporoko esi stu ọkwa manụ ọ na-adaba ambassador enwere otu ihe m chọrọ ịjụ gị maka na na-ekwutego okwu ji gị achọghị m ịjụ gị ajụjụ abụọ mana ọ maka na Tochukwu ekwutego okwu ji gị enwere otu egwu egoro is done n'ime egwu ahụ iwebatara di na ụmụkwọ ya ga-ego dị iche iche ihe nwere isi ụjọ wee tụba gị mana emechara otu ndị mmadụ na-asị mana mgbe ụfọ nọrọ na-arụrịta ụka ihe ọgwụ di ya na-eziokwu ka o ji gwa egwu a ka ọ bụ ihe mere onye ọzọ ya ewere ego biko gwara anyị akwa Igbo nsogbu onye a wụ ihe mere from 2010 or 2011 na 2012 onye iro ahụ bụ ekwensu bịara ka obi bie ma laa n'iyi mana Chineke asị ya mba na ajadu abụghị na maka mụ ọwụ onye obi aṅụrị na-amasị nke ukwuu ana m achọkwanụ ka m na-eyiri akwa mara mma na-edozikwa onwe m n'ebe mara mma aga m black and black aga ama m mma and couple with my age ma bịa nọrọ na-asịzi m nne diwe ọkwụwa dị ọ dị mma gị nwamakwa na ọ dịrọ mma o nwee ka ọ dị so Chineke anyị gbakwara m ọgụ so di m yara ahụ siri ike mana Chineke gosiri ihe o ji bụrụ Chukwu wee zachakwa ahụ dịkwa mma wee anyị na-anọrọkwa
ya bụ na enwere ihe mere aka kpara nkwa ya ekwuo otu a ka ọ ihe mere ijiri so ihe niile ahụ bụrụ n'egwu ahụ bụ otu ahụ ka ọ dị tupu di ma na-adịcha mma dị ọgwụgwọ ego niile na ọnwụgwọ sef na ọnwụna mana achọghị m ịma ihe ndị mmadụ na-ekwu ihe m na-echenwe ihe Chineke ga-ekwu onye akpọrọ m okwu ka ị mara ihe ọ na-ekwu mana ọ sị na ọnwụ ike awụrụ oke anyị wee chetakwasịgharị ụmụ okwu ndị ahụ ọ gwara n'ikwu eziokwu o nwere one track dị n'ime album It's Done Now nke ahụ it has been my prayer point, it has been my life, my joy in all my songs. That's Igbo n'anya m maka na egwu ahụ awụrụ egwu, it was a miracle, it was a testimony for me. Mgbe m mere egwu ahụ, that's Igbo n'anya m. That night di m ahụgo di m ahụgo wee tipu mkpụrụ oke ọnụ ihe m na-agụgụ Igbo niile anya m na m ibebe zoro ndụ m ebe m na-abere m ọ bụ gị bụ ọnụ na-ekwuru m maka ike agụgụ m. Every means has failed, everything failed, ego failed. Anyị nọ mmadụ ego mana Chineke there was fund, but even money failed, doctor failed. Wee kpọba Chineke si ya biko wee n'ụmụ m ebe ka m na-ebido ka m na-esije ihe ụra si erika na-apụkwara m nwoke biko Chineke wee si n'ebe dị elu wee zama ekpere when all hope was lost. My life is a testimony, everything. Ama m etu m na-esi akọ ya ana m ala icheta ihe ahụ mana asị m Chineke na ọ ga-emekwa ọ na-adị onye iro m sef ọma afọ ihe ahụ ụfọdụ. Ọzọemena bụ aha mmadụ ịmana anya wela n'ezinụlọ gị ugbu a ị ga-azacha ajụjụ niile metụtara ezinụlọ. Kedu afọ ịlụrịrị Igbo ụmụ ole, kedu ka i si ewepụta ohere maka na ị bụ onye ama ama mgbe ụfọdụ akpọ gị ọrụ ebe a ịnọ na studio ị na-eme nke ahụ, kedu ka i si ewepụta ohere nye ezinụlọ rụọ ọrụ dịrị gị dịka nne na ezinụlọ nwekwa ohere rụọ ọrụ ị na-arụkwu egwu na kedu ka i si ewepụta ohere maka ihe abụọ? Chineke na-enyere m aka tikwuo na di m bụkwa onye kichin na-agbagwoju anya, so mgbe ụfọdụ na-asị m nne hapụ aka m jee ahịa, hapụ aka m jee mee nka ka m mee nka si oke ya onyekwara aka n'ụdị o nwere ike mụnwa na-agbagharịkwa n'ụdị nke nwekwara ike nwekwara ohere ana m ewepụtakwa oge nwere ime ike were ofe abalị bilite ebe 1 o'clock baa kichin sie ụzọ ofe ịtọ pakịara ha ọ ga-awụ ma nọrọ ya ana m eme ihe kuku eme m kuku ọmụọ bụ kuku maka na asị m ka m ajụọ gị na nwere onye na-esiri gị ya onwe kuku ka m ịkpọkwa m ndị oyi mụ na-akpọkwa m si m nne siri m ofe olugbo mesie ya pakeji ya si asend your driver ka ọ bịa buru ya ndị Abịcha Island ha bịa buru ya. It's my hobby. Hapụ m kichin enwe ihe eji Ambassador ịsabeghị m ụmụ ole isi na-ewu mama ejima Igbo ụmụ ole maka na ndị na-ege gị ntị ndị nkwado gị ọfans ga-achọ ịma ka ọ ga-abụkwa na-enwe ebe nwere nrọrịta ụka nsị enwere ndị Igbo kwuru na anọ ya from the horse's mouth na ọ sị na ọ bụ ụmụ ole dị ụta ikpe ụmụ ole Sinamara Chineke anyị dị anọ ụmụ anọ hapụzie ndị nwoke dị 3 na ofu nwanyị anyị kwesịrị ịdị 5 ma ha bịa gbagbuo Chukwu Emeka nwa m ya anyị afọsịa nwoke 3 na ofu nwanyị. Ede nwekwara ndị nke anyị mere nke oyibo na-akpọ adopt, anyị kwutere ekwute iji wejere Chineke ozi, so anyị hiri nne. Ọ dị mma Igbo ọma na-ege ntị, ọ bụla ka na-esonyere anyị ọka bụ n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM. Afọ m bụ Okechukwu Kasmi, a nakwa m tụrụ ha nso nwoke mara ma ọkwa ịmanụ ọ bụ m na Chika Iro Adigbo nakwa onye ọbịa pụrụ iche anyị nwere onye gwa ma na ala anyị bụ Naijiria nakwa ụwa niile bụ Ambassador Chinyere Udoma, Odudu Woman, ka anyị na ya nọ na tata n'oge ndị Igbo. Odudu Woman aga m ajụ gị n'ihi na anyị ga na-apụta, anyị ga na-arịpụta ihe gbasatara egwu na-akụ ọtụtụ mgbe ka na-eme anyị egwu ọgbọ anyị garịa ya amaghị ama ọgị nwakụrụ ka onye kụrụ ọtụtụ mgbe ka na-eme asị na ọgị nwakụrụ egwu a onye ọzọ bịa kwụkwa egwu asị na onye ahụ kụrụ egwu a
anyị aghọtara ọzọ ife na-eme na egwu ahụ. Ị nwere ike ịkọwara ndị na-ege ntị ihe gbasatara ọnọdụ a n'egwu gị? Na mbụ ma na Chinyere Udoma bụrụ onye soshal midia. So maka na mgbe anwa abịa na agwa anyị ịpụta na Facebook ekwensị abanye gị n'ime mmụọ ọjọọ biri gị n'ime ndị atọrịa gị na nlọ, nwere ụdị ihe agwara anyị wee chaghara soshal midia. Mana ndị nwere opportunity ma ihe ọ bụ jiri n'oge wee maba ya, ndị mmadụ wee mata ha. So o tebere aka m banyere n'ihe soshal midia. So mgbe m ji batazia mfụ na enwego ndị nọchichara m na-azara aha m, were egwu m bụrụ celebrity. Yes, were egwu m na-ewu dịka ọnọ nke ha. Ịbụ na ọtụtụ ndị na-arụ m ọrụ taa ngwakwa ha na egwu a bụ nke masị mgbe omi na-asị si oke ma go and check dị maka na mgbe ahụ anyị bidoro enwere m soshal midia, enwere Facebook, enwere ihe na-akọwa bụ na ọtụtụ egwu ndị egwuru mgbe ị ka na-ebudo dị tupu soshal midia apụta ọfụma ndị mmadụ gara bute ya. Enwere egwu m anyị kpọrọ I think Glorious Praise ka bụ my second album. Ebe ahụ ka anyị nwere I have a father that will never ever fail. Ọtụtụ ndị mara ama na igwe onye ọma setụ let us go. Ọnụ nwagoro nke a gbaa m ụkwụ n'eze, gbaa m ụkwụ n'eze hapụrụ m titi m. Ya bụ na ọ gị nwagoro onye ma set. So nke ahụ a lot of songs mgbe ya ndị manasị ma ọ mịa ọgwụwa wee gwasa n'ọkwa n'igwe m anaghị ekweta ọ dịka ya sị na onye ọhụrụ, ma bikos na mgbe ahụ anyị mere enwe ha ebe anyị na-eje na upload ya anaghị m apụtakwanụ ka ndị mmadụ maka onye mbụ. Enwere ndị ga-akpọkwa gị ọ na-asị gị biko na ọ chọrọ ka ọkụ ime bidota na ndị aka ị ga-agụrụ ya sizie ya n'ọkwanụ gị nwanwe dị ọsị mba na ụlọ gị nwanwe ya, mana gị bịazie ụgwọ si oke amanụ m ka m ga-esi nwa m ọgụ nke ahụ. So mgbe ụfọdụ I'll try to get the ya mefere egwu sizie ya mgbalie ya ana nke ebe ahụ na wee mezi Chinyere Udoma bụ na nke ahụ nọ na jaket ahụ dị iche na nke a kịta fụgị ya, mana anyị ka bakwara ahụ na-ama na-ejikwa maka na ya bụ iru ka bụkwa ofu ihe ka ọ na ọ bụrụ ya. Ọ dị mma, ọ nwere otu ajụjụ m ga-ajụ gị tupu anyị ala obere ezumike. Ọ bụ na ihe sonyere anyị, ọ bụ na anyị la obere ezumike lọghachi, anyị ga-emepezi ekwentị anyị ọfụma ka ụmụ n'olu Odudu Woman, n'ihi na ụmụ ndị na-atụ anya ka ha na Odudu Woman kwuo hello kedu ka ime. M ga-ajụ gị otu ajụjụ tupu anyị aga obere ezumike ga-agba aka afịa. Ọtụtụ mgbe ka m fụrụ ebe itinye n'ọba soshal midia ndị mmadụ ịsị na ndị mmadụ na-eji afa gị na-anapụ ndị mmadụ ego. Ọ bụrụ na ha were afa gị fa mepee ụlọ akụ, ya bụ mepee akaụntụ, were afa gị mepee akaụntụ bie ya akwụnyere ha ụgwọ n'ụdị nọ gị nwa, rụzie n'ihe emume amafụ gị, ndị mmadụ pụtazie wee na-asị na ị na-eme ikpe nkwa ịgharịpụ. Ife ọ bụ eziokwu? Eziokwu. Ihe onye abụcha challenges anyị nwetachara mgbe ahụ anyị batara soshal midia, bikos ndị anyị jikwa ya na-eri mgbe tere aka maka na ndị mmadụ amatacha ha mụwa n'oge. So mana ndị ahụ nọchitere na-aza afọ ahụ na-eme enwere nọmbazi ndị gị na fonu m kpọọ ya ihe ga-ahụ Chinyere Udoma through call enye gị Chinyere Udoma. Mba ajụzi Chinyere Udoma nke ọma nke ahụ onye mkpọzi onye agwa ya na ọma ọwụ Chinyere Udoma ọ gbanyụọ ya. Ifuno ndị ahụ ndị na-ejikwa ya na-eme I'm telling you, tupu it took me o were anyị ọtụtụ oge iji wee napụta ndị mmadụ ma YouTube anyị ma everything, because enwere ọtụtụ Chinyere Udoma ọtụtụ nwanne m mana Chineke na-enyere anyị aka tinyekwa na anyị na-apụta na-eme ka ihe a na-akpọzi fon nọmba akara ekwentị anyị na-adị ebe niile ka ndị mmadụ nwere ike na-reach anyị directly. So you need all this season na onye nwajisi gbaa akpọ ịkpọkwa anyị nwere ọfịs agwa gị ọha na-eke agị mana obi na-agba gị njọ ma ị na-afụ nke dị egwu na ọ na-ebutekwa nke dị egwu. O nwere mgbe some pastọ kpọrọ m
na-asị m ngwa m na-agwa m ego ihe ọsa pasta mụ na gị ekwutubeghị mgbe ọ ma m onye ọ sị na ụgwọ na m ụgwọ na ọ ka enyezie m balansị ndị onye egwu ndị asị ya pastọ na ahụtara ya iwu ọ sị na ọ kpọrọ m ime ọ na-akọzi ya bụ ife wee gboo na fejigo afọ m na-apị ya ezigbo akatamkpo ego ebere ya wee merie m o wee wute m because ya bụ ife adịrọ mma a na-etinyekwa ya na my Instagram handle na-etekwa ya ụkwụ ha na mkpọrọ nọmba ọbụla na onye na-agwa gị don't pay money into any account. Mmadụ onwe ndị ga-etinye asịsị na nna anata ego na afọgo m ụtụtụ mgbe ife a mere mgbe ọbụla m na-ekwu okwu ego ana m apụta n'onwe m anaghị m ede ya ana m apụta n'onwe m sị ka e nyere mmadụ aka ma onwe nwere onye anyị chọrọ ka e nyere aka maka na e nwere onye otu anyị ahụ na-adịghị anyị rụkwara ego ka e nyere ya aka ọtụtụ ndị mmadụ tọnụkwara nke ha ana m apụta kwuo ya na ama ede ya so ndị mmadụ amata ụgwanụ nke nwe our original handle from the fake ones. So anyị fụkwa nke a na-agbụrọ nke bụ nke ezigbo ya anyị edekwa ya gosikwa ndị mmadụ rịpọtụkwa ya enwe ike shọta agba. Ọ dị mma Igbo ọma na-ege ntị ọbụna afụgo na ọ bụrụ na ọ bụrụ Chinyere Udoma ọma mbụ Chinyere Udoma adịghị bụ otu onye ka ọ bụ ya bụ na maka ndị ahụ a na-egwucha ndụ eji afa ya na-egwucha ndụ ọ na-anụgo ife okwuru kịta na ife ọbụla gbasatara ego na ya ha napụta n'onwe ya si gị lekwa ya ma ọ bụ na ịkpọ ma ọ bụ na ọ bụghị ya akwụnyekwana ụgwọ ọbụla mana ngwara ngwụ na-abịa ka anyị ga-agbachara obere aka afịa ọ bụ na anyị sigata anyị ka nwere ajụjụ ndị ọzọ anyị ga-ajụ ya. Hello, my country person. Wetin you sabi about Boutique Foundation Health Enlightenment and Health about comprehensive computer test. Wetin you sabi about 21st century medical system of robotic medicine. The Boutique Foundation International na non-governmental organization wey dey provide quality homeopathic healthcare informate plus service computer laboratory tests for clinical disease prevention. Our comprehensive computer test no dey tear pocket and e come dey effective for person wey dey too weak, person wey inside the body dey too hot, person wey dey impotent and person wey get erectile bouquet, person wey no fit sleep well, person wey dey find pregnancy plus person wey dey too get miscarriage. Our computer analysis go help you find out wetin dey cause all this wahala and wetin you go do to cure all of them. Oya call us for phone or you visit our comprehensive computer laboratory center of the Boutique Foundation International wey dey number 9 Olowu Street off Obafemi Awolowo Road, Ikeja, Lagos. You fit call us at 08022241516. Again, 08022241516. 08037072231. Again, 08037072231. Abina 08099216000. Again, 08099216000. Remember, say our office is at 9 Olowu Street off Obafemi Awolowo Road, Ikeja. Get symptoms of sickness all the time. Wetin you suppose do na new comprehensive computer test wey go help you find the correct thing to do so you go get ogbonge relief for your body. Any kind sickness wey dey worry you, whether na typhoid plus malaria all the time abi something dey waka inside your body
body if you no dey sleep well. If every time na so wiwi you dey wiwi, shey na weak erection dey worry you, abi you dey impotent. Even if say you dey get miscarriage plenty times, or you dey notice say inside your body dey hot all the time, just come do new comprehensive computer test. Uchi Foundation International, we go find out all the cause of all this wahala and come give you better treatment, so you go get your health back with smile. We go follow am. Our office dey for number 9 Olowu Street off Obafemi Awolowo Road, Ikeja, Lagos. You fit green us for all this number 08022241516. Again 08022241516. 08037072231. Again 08037072231. Abina for 08099216000. Again 08099216000. The Robotic Foundation International, they tell you say health and wealth. Ọmọ bụ nwa amadi ahụ a na-akpọ Mr. Nwanne nke a bụ oge ndị Igbo na Voice of the People 90.3. Abịa. When we go back now, we open line. The first can call you. Alright. Igbo ma eji ọmọ na ịlazarala na obere ezumike ahụ bụ nke anyị gara. Chetakwa m bụ na oge ndị Igbo na Voice of the People 90.3 FM. Aha ka bụ Atobechukwu Kasmee. To Hanson nwoke malụma ọkwa ịmanụ. Ọ bụ mụ na Chika Iro Adigbo 1 na VOP. Nọ n'ebe a tata na-ewetara gị oge ndị Igbo. Onye bụ onye ọbịa anyị tata pụrụ iche. Ọ bụ onye egwu ama ama na ala anyị bụ Nigeria kwa mba ụwa niile. Ambassador Chinyere Udoma. Odudu woman ka anyị na ya nọ tata n'oge ndị Igbo. Dịka ezigbo nwafọ Igbo n'ala Igbo na-asụ Igbo ọfụma. Ọ na-anụgo na oto gị n'ala Igbo mana ọ na-asụ Igbo. Kezidi maka ndị nwa bụ onye toro n'ala Igbo na-amaghị asụ Igbo. Ịma na ọtụtụ mgbe ka ndị mmadụ na-asị na ndị ama ama adịghị asụchi Igbo. Ma mụ na-afụna ka o si akpapi ya bụ Igbo. Ọ na-abanye n'anya oziwa ya na-arịpụta. Ya bụ na anyị ga-emepe ekwentị anyị kịta dịka onye na-anụ olu anyị, onye nkwado nke ndị bekee kpọrọ fans. Ị nwere ike ịkpọ Odudu woman. Ị chọrọ ekele ya, o nwere ikwu ya na-atọwa gị ntị na-eme agụghara ya ebe a kịta ị na-awụli elu. O nwere ajụjụ ị chọrọ iji ya kịta, o nwere ife ị nọ ị chọrọ ikwu, ohere dịrị gị kịta na 0703903903903. Anyị mepego ekwentị a, gwa anyị. Abalị ọma. Abalị ọma. Hello? Biko gbalata redio gị. Abalị ọma. Kedu afọ gị na-ebisa anyị? Adachọ isi bariga. Okay, gaa n'iru. Ka nne m Ọ nọ ihe ebe a live and direct. Ọkwa ị na-anụ olu ya, ọ bụ olu nke ị na-anụ. Okay, iche na-etepu. Okay, funu na VOP, ihe anyị kwuru ka anyị na-eme. Daalụ nwanne mmadụ. Ọkwa ịma nọ. Daalụ. Daalụ. Thank you. Daalụ. Daalụ. I love you too. Daalụ. Thank you. Ndewo. 0703903903903. Ha sị na ya chi na-etepu ya etepu. Odudu woman nọ ebe a. Ọ bụrụ na ị ka na-esi ngọ nọ n'ebe a kwa na ndara ebe mgbagbara ọsọ kịta abanye na ọba webụsaịtị anyị bụ Voice of the People
ikiri ya live and direct. O nwere na akpa anyị abalị ọma. Daalụ nwanne mmadụ. Biko gbanata redio gị maọbụ ikutu n'ebe redio gị dọ. Dalo IK, thank you so much. Video call. Video call. Ise, daalụ nwanne mmadụ. 0703903903903 bụ ekwentị ị ga-akpọ ka nke na-akpọ Dudu Woman karịa, n'ihi na ọtụtụ mgbe ka ndị mmadụ na-asị etepụ ya etepụ. Anyị etepụghị ya etepụ, ọ nọ n'ebe a live and direct n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM. Onye nọ n'ebe a. Abalị ọma. Biko gbalata igwe okwu redio gị. Hello. Nwada, ebe ka ime n'abalị a? Anyị nọ mma. gaa n'iru. Ị chọrọ ịkpọfe anyị n'abalị a? Leka Patosumbe. God bless you. Oh. You'll be better. Amen. And one, I love you too. Ọ dị mma. Daalụ. Daalụ nne. Onye nọ n'ebe a. Biko gbanata redio gị, gbanata redio gị. No. Daalụ. Otu aka ọ dị. Ọ bụ fugo. Kedu egwu ahụ dị ife ahụ? Ise. Thank you. Chukwu gozibere m gị nwoke ọma. Yeah. Dalorin oh. Thank you so much. Ise. Daalụ. Onye nọ n'ebe a? Abalị ọma nwaanyị. Nnọọ, ihe ọma. Nwanne nke m ka eke ime. Good evening, man. Abalị ọma nne m. A na-emekwa?
Ya. Konem galorine. Ise. Galo. Ọ dị mma. Daalụ nwanyị ọma. Ndewo. To ọ dị ka ndị achọrọ ịkpọfe anyị akpọfe n'abalị. Ekwentị, ọ bụ na anyị bube ekwentị a, Adigbo, anyị ga-ebu nke a wee jụọ gị ajụjụ burukwa ọzọ. N'ihi na ọ bụ na anyị bube ekwentị, anyị ga-ajụcha gị ajụjụ niile anyị nwere n'ihi na oge adịghị ozugbo anyị. Onye nọ n'ebe a. Good evening. Ọkwa afọ m ka ị na-azị ga-akwụ m ụgwọ nnọọ. Ọkwa ịma nọ. Nna kedu? Alụrịna. Ịma na ekwu ha na Sis Chinyere Udoma ekute Chioma Jizọs. Ọ dị mma, ọ ga-abịa. Jisi ike nwanne mmadụ. Ọ dị mma, ihe onye ọkwụrụ nkịta chọtara m ihe n'ihi na oge m pere mpe mgbe ka na-etolite eweterite nna m Sis Chinyere Udoma na Chioma Jizọs ụlọ akwụkwọ na-agbasasị m anya. Mgbe ụfọdụ ịkpọgide aha anyị mezọ onye nke maka na ọ chichi and ihe niile ha na-ekwu bụ na a ga-abịakwa na Chioma Jizọs. Ofu onye si m oge a na Sis Chinyere Udoma na Chioma Jizọs bụ ụmụnne. Mana ọ dị mma, ụtụtụ ụmụ maka njikere gị n'afọ gara aga anyị nụrụ ozi asị dị n'ikuku maka ọnwụ n'isi ife na ọbụrụ gị nwa. Kedu ka obi si wee dị gị mgbe ị nụrụ nke ahụ? N'ihi na anụrụ m ozugbo ife ahụ mere ị gakwara na ụlọ ndị nta akụkọ wee kwuo na nke a abụghị eziokwu. Mana dịka mmadụ ịma na ọ na-ewute, kedu ka obi si wee dị gị mgbe ị nụrụ ozi nke a? A na-anwụ mgbe dum anwụchakwetetekwa. Ka ha bụrụ nke mgbe a na-anwụ. Ka mgbe m mụrụ Kositochukwu nwa m, that was 2005. Anwụchakwara tetekwa. Mgbe oge m mekwara, I think this was the third time anyị na-enwe such rumor. So ndị mmadụ ga-enwere ihe a ga na-akọrịrị. O nwere ofe egwu m, ọ dịka na chi m si n'afọ gọzie m. Amara m ma egwu nke ahụ. Nke ahụ ebe m kọrọ akụkọ otu m si nọrọ n'ụgbọala, mmadụ na-ekwu na ebunatago ya, ya na ya jere beria na ya nọ ya na-ekiri ya. Ọ marakwa na onye mbụ nne ya. Ruo mgbe m ruturu na moto bịa sị ya, nne, isi na gịnị medere? Isi na ifudiri ozu onye. So ọ bụrụ taa ka anyị na-afụ ụdị ihe ahụ, mana the only thing bụ ịmara chi na-efe, mara ihe ị na-eme, ịgbado anya na-walk towards your direction. Hapụ ndị mkpasasị anya akpọrọ distraction. So maka ha nwere onwe ha dịkwa very busy na-arụ ọrụ nke ha, ka anyị nwa na-emekwa nke anyị. Ọ bụrụ na ikwu onye iberibe ga-abịa nọrọzịa chewezie na asịkwa na asịrọ ka nka. Mana anyị ka ga-anọgide anọtekwa anyị aka, maka na ya kọrọ jibe mmụọ. Agwara m Chineke na the age of 90 years na m ga-eburukwa oche otu a na-abụkwara ya abụọ. Ndị mmadụ akpọkwa m, kwụkwa m ụgwọ, anya m adịkwa ngụ ego m ozuo ezuo. ịmara ka dị mkpara ebe ọ dị. Ọ dị mma, ọ dị ka ga-eburukwa ekwentị anụwa na ha na-enye nsogbu n'ihi na onye ọbụla chọrọ ịnụ olu odudu ma mmanụ na-aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Mana ambassador, enwere otu ihe m chọrọ edegede maka n'ile anya anyị n'oge abụcha mmadụ. Mana tupu mmadụ oge ajụjụ anyị bụrụ ekwentị a, onye nọ n'ebe a. Nnọọ nwanne mmadụ, kedu afọ gị na-ebe isi abụọ? Maazị Sunday Kaniru.
daalụ Sunday daalụ rinne o ọ nọ n'ihe na-ekwu Sunday anụ mana ihe na-ekwu nna udo dịrị gị nwa nna mana ịpụtago na village kịta I know life is I'm not watching ndewo Okay. ambassador ga-asa gị ya bụ I know life is ajụjụ not watching ambassador saa ya bụ ajụjụ Okay, otu ị na-agba bọị o nwere ike ogbuo gị aka ime ihe abụọ mana aga m asị gị n'ụlọ ụka ahụ ebe ahụ ị na-eje ofufe ka ị na-esonyere ha mgbe ọbụladị ụbọchị ụka ị ga-abịa ụka ma Satọde ọbụla na-ajara ya on Satọde ma ọ na nna gị ga-enye gị ohere ịnapụta on rehearsals ndị chọọchị na-eme ị na-esonye ha ọ ga-enye gị nkwado pụrụ iche ọ ga-enye gị ka ịmatacha ihe ọfụma maka na ihe dị n'egwu sikwara ike ọ bụrụ ihe dị izi otu ahụ ị na-esi na-eche ya maka na enwere ọtụtụ ndị akpọrọ ọkpụkpọ okwu a na-emekwanye ya ọfụma sonye ya bụ na ọ bụrụ na ịchọ ime ya ị ga-akwado nke ọma ime ya imekwa ya meme ya emema mezie emezi maka na ihe mezimezi ka a na-akpọ gị a na-akpọ ya nwa mma ambassador e nwere otu ihe m chọrọ ịdị gịnị maka anyị na oge abụzi nwanne n'oge dịtebeghị aka ka otu onye egwu ibe gị nwụrụ otu onye egwu ibe gị nwụrụ Osinachi Nwachukwu bụkwa onye a na-eliela eboro di ya ebubo di ya ka nọ n'ụlọ mkpọrọ na ọ bụ ya aka ya dị na ọnwụ nwunye ya kedu ihe ị nwere ikwu maka nke a kedụkwa ndụmọdụ ị nwere inye maka na ịbụ nwaanyị n'ụlọ di kemgbe nọ n'ọtụtụ afọ kedu ihe ị nwere ikwu gbasara ọnwụ Osinachi Nwachukwu nne m amara ma mmasị nọ ka Chukwu si wee chọọ ya maka na Osinachi nọ ka nwa m nwaanyị ọ nwatakịrị m hụrụ n'anya nke ukwuu nyekwana ya nkwado n'ụzọ m nwere ike ọ bụrụ ole ma ole ọ mụtakwara m ihe dị ụtọ ahụ m dụkwara ya ọdụ dịka onye nne bụkwa ya ụzọ sibe ya bilitere ka ọ matakwa na ya bụ ihe abụrụ ihe ọfụ ana ọ bụrụ ihe naanị ya na-agabiga ị nwere ọtụtụ ụmụ nwaanyị nọ mana isoro usoro kwesịrị ka esoro wee bụ uche ya bụ mmiri akpọọ ya mgbe ọ ka dị na ọgbụgbọ ọ na-aghọta m bụkwara ya ndụmọdụ dị ụtọ mana dị ụtọ ma nghọta ma mmasị na maka na anyị n'ime bụ ọnụchara again mana o nwere ndị etu esi kọwara ihe bụ ụgbọ na again na ụgbọgwojuo ha anya ha aghọtamacha ya aghọtacha ọ bịa bụrụ nsogbu nyere ha mana aga m ahapụ akụkụ ahụ so ihe m na-ekwu in general bụ na ya bụ ihe mere na-emeela ofu ndụmọdụ m na-enye ụmụ nwaanyị bụ mgbe nwoke ọbụla gị na ya na-abụbi na-asị gị na ị hụrụ ya n'anya dị na-atọkwala ya ụtọ nke ukwuu nọkọtazi werezie gị na-emere m futubọọlụ maọbụ ịhụ ya mara na nsogbu dị iji n'oge gbapụgba chọwa enyemaka maka enwere ike ya bụ nwoke amakwa n'ihe ọ na-eme ọ bụrụ na aka onye iro abanyego maka na akwụkwọ nsọ si na onye ọrụ ugbo ejiri ụtụtụ wee kọgide ugbo chi wee jie ọ na-akụzie ka o jee zuru onwe ya ike n'abalị onye iro were titi abalị megide jekwuo ata n'ime ọka so onwe ike ọ bụrụ na onye iro akụnyego ata n'ime ya bụ ọka
wee binye zọpụ njem dịka Nwachukwu wee nwee ike chọba ewu ojii tutu kama ịnọrọ na-egbochi ka ahapụkwa isi ma ọ ka ahapụ ịma ma ọ ka ahapụ isi ihe mebie. Ọ dị mma odudu woman n'ihi na oge abịarọzi nwanne mmadụ amara m na ga-ebu ekwentị ya ọ ka anyị buru mgbe ka anyị buru na onye akpọkarịgo onye nọ n'ebe a abalị ọma nwanne mmadụ kedu afa gị na-ebisa akpa anyị gaa n'iru Nna kedu obi ka ime n'ala nwa Gani ama n'ihi kwuru nna n'alụ otu aka ọ dị ọ ga-abịa daalụ Ndewo. daalụ Ndewo. ọ dị mma odudu woman oge adịrọzi n'akụkụ anyị mana nwere ajụjụ m ga-ajụ gị n'ihi na ọtụtụ mgbe dịka onye na-eme egwu ọtụtụ onye nwere ọtụtụ egwu ama ama ị na-aga na be ndị ọzọ aga agụ ya nwa egwu ka ị nwere studio nke gị ị na-akụ egwu iwepụtara ọ bụrụ na ị nwere studio kedu bụ n'obi ji wepụtara bụ studio ọ bụkwa na ị nweghị studio kedu ihe isi aka mgba ị na-afụ ma ị gaa na studio ndị ọzọ ịgụ egwu nke ọzọ ị ga-asanye n'akụkụ ya bụ dịka nne na-egwu onwegwe ọtụtụ ndị ịkpọpụtagoro ị nwere ike ịkpọta na azụtago m ọnya azụtago m ọnya azụtago m ọnya gị ma ọ bụ na ha tolite ịchasị ọ gwa na odudu woman bụ onye zụpụtara anyị dịka onye egwu ama ama kekọrọ igbo ma na-ege Na nkeji abụọ. na nkeji abụọ. That's 2 minutes. 2 minutes. Okay. Na mbụ bụ na enwe m studio mana m bidoro na-ejego na nke ndị ọzọ na-alụ tupu anyị wee nwee nke anyị and ebumnobi anyị ji nwekwana nke anyị abụọ naanị ka anyị ike na-eme egwu anyị na ọka anyị ike na-enyekwara ndị ọzọ aka maka ọ na-enye m ọṅụ ịfụ ndị nwere ya bụ ọkpụkpọ oku ya bụ nke ndị oyibo kpọrọ talent inye aka wee gazie onye ahụ maka na ije ozi anya dịka m gwara nwata nwa okorobịa ahụ na ọ bụrụ ọnwụ etunyeba aka ilu si ada n'ọnụ ka o si atọ o nwere ndị nwere onu ịbụ abụ a nke ọma mana ọ mara abụ abụ enwekwana ndị mma ka esi abụ abụ mana onu a dị egwu so ndị dị otu ahụ anyị na-enye aka gbaziere ha enwere ndị nwekwara na onyinye amara ide egwu eluigwe na-enye ha egwu dị egwu mana ọ mara abụ yuto na-enwere onye ndụmọdụ maọbụ onye ezi nchekwa ọ na-esi ọnwụ ka ọ gụọ ya ka o jegụọ ya n'aka ya ọ bụrụ iwu na ị ga-agụ ya ọ bụrụ iwu ị nwere ike inye ndị otu anyị ọ bụ dị ma ka esi edozi ya bụ egwu gụọ ya nke ọma so ị nwechara department and different kedu afa studio ga studio anyị kpọrọ ya CGVM, that's the Christian Voices Ministries Studios. Ambassador bụrụ otu ihe m chọrọ ịjụ gị maka na ile anya ebe ọ bụla ichere ntị n'ala anyị bụ Naijiria ka ọ dị ugbu a ya nwa bụ okwu akpụ n'ọnụ ntuli aka elu maka na ama m na-ebu onye ndọrọndọrọ ọchịchị mana ị na-aghọta ihe na-eme n'ala anyị ihe si aga mmakwa m na ịma na afọ na-abịa abịa 2023 bụ ihe na-akwụ ebe niile onye ọbụla ịkpara aka n'ọnụ ndị nkụzi mahadum na ọbụbụ ọrụ kamgbe karịrị ọnwa nna enwe onye na-ekwu okwu na ihe a na-ekwu 2023 dịka ihe siri kwuru ugbu a ka ihe isi ike na ihe ndị ọzọ ndị ala anyị si ata ma na-ata ahụhụ kedu ihe gwara ike ịgwa ndị ala anyị nwere PVC na maka afọ 2023 nke a bụ ụgbụgbọ tọwara m ntị na aka m agwa onye ọbụla
ọ bụrụ na enwetabeghị ya bụ akwụkwọ ikike nke a kpọrọ PVC gbaa mbọ rinne ka ị nweta ya, gbaa mbọ fụ na ị nwetara ya, maka na ọ bụ akwụkwọ a ka anyị ga-eji natakwa ndị ọgụ mmadụ, ọ bụ akwụkwọ a ka anyị ga-eji wee nwetakwa ya bụ oke dịra uru anyị, maka na ihe na-eme kịta na-agbazi anya mmiri, ọ na-agba anya mmiri agba ọ dị etu esi akọ ya akọ. Biko ka anyị hapụ ịnọrọ na-ekwu bụrụ ndị na-emeso nsọ mkpọtụ, ka anyị binye njem kwado onye nke anyị ma gaba ahụ mụrụ anya anyị mbọsị a ga-atụkwa nne m akwụkwọ etu akwụkwọ ịpụta bịa tụọ ekwena ka mmadụ ihe gị maja gị ka ị nọrọ n'ụlọ na-ada atụ na a na-agbakwa ebe asị pụta bịa tụọ akwụkwọ anyị tụsie ya bụ akwụkwọ na site n'ike nke Chineke anyị ga-enweta ya bụ ezi ọ dị mma. Odudu womanụ, aga m ajụ gị ajụjụ atọ otu ugboro, ị ga-eji nwayọọ mana oge adịrọzi, mana nkeji abụọ otu nkeji ka ị ga-eji wee saa ajụjụ. Nke mbụ bụ na n'ihi na anyị magụ na abịa n'ala anyị akịta anụma ndị egwu ama ama na-eme onye selite isi gụọ ọ bụ na egwu ya gawa afịa ọ banye ụlọ ejiji Nollywood wee na-asị na ka njikere gị ị chọrọ ịbanyego ka ị ka ga-abanye. Mabanyebere m mana ọmụkwa na-agba ngwa onwere maka na ya bụ everybody bụ an artist kwesịrị ịdị versatile and flexible. Ibe mkwana gị na nna asụ Igbo ma mara m ihe a na-akpọ ya n'Igbo, so that nke ọbụla ị nwetara ma a lot of us bụ nwere ya bụ onyinye amara na-enwekwa onyinye ọtụtụ mmadụ ama ha na mụnwa bụ onye ezigbote ejije dị egwu nke ndị oyibo kpọrọ kọmedi, onye na-eme ejije ịkpa ọchị, enwere ike ime gị ihe ọchị ị ga na-ajụ nwaanyị eghọtago. So mana ya bụ ihe dịbagodo nwa akụkụ ka anyị jichagodo Jizọs ozi. Kedu ozi asị dị n'ikuku kịta gbasatara gị ị ga-asị ka ị kwuo he ife a ọ bụrụkwa eziokwu, maka na ozi asị karịrị akarị, mana ọ nwere nke ka aka wee metụta gị kịta a ga-emasị gị kwuo ozi asị gbasatara gị kịta dị n'ikuku ndị mmadụ na-ekwu ị ga-asị biko ndị Igbo na-ege ntị nke a bụkwa na ozi asị. na m nwe ego enweghị m ego onye mmadụ enyemaka ya kpọpụta anyị afọ onye akọrọ afọ gị onye akọrọ. Kedu ndụmọdụ ị nwere inye ndị na-etolite ọkachasị ndị nwere onyinye ịgụ egwu n'ala anyị bụ Naijiria na kwa mba ọzọ niile ndị na-ekiri nkịta? Kedu ndụmọdụ ị nwere n'otu nkeji? Aga m asị gị gbado anya na-ekpe ekpere kaba ahụ mara ebe Chineke kpọrọ gị ọkpụkpọ oku, mekwana onwe gị ka ị dị abịara Igbo ebe ahụ ka ị nwee ike jee ya bụ ozi nke ọma. Gbado anya n'ihe ị na-eme, emela ka ime dịka onye ọzọ, emela ka ime maka na onwere omekata ka ịza afọ onye ọzọ. Ihe niile ego n'oyibo sụọ n'oyibo gaghị agụ kasara ndị ị ga-abụ ụgbọ nke onye Igbo dịka onye egwu ibe gị bụ Gozie Okeke si na Chinyere Udoma ga-agụ Chinyere Udoma, ọ gaghị agụ Gozie nwa Okeke. So ọ bụrụ na ị nwe ya bụ onyinye amara jisi ike, achọna ya n'ọkụ ji nwayọọ na ya bụ ihe na-achọ erugo aka. Ọ dị mma, ya bụ ife na-achọ gị erugo aka. Igwe ọma eji eme ọnụ na afụgo na oge adịrọzi n'akụkụ anyị, marakwa na ya banyego na ụwa mgbede, mana ọ bụ na anyị kapụ n'ihi na Odudu womanụ dịzi ka ụkwụ dị ya n'ije, n'ihi na ọ ga-akwụ gwaragwara ka ọ gbara wee lawa. Mana ụwa mgbede anyị ga na-aga n'iru, ma ọ bụ na anyị lọta obere ezumike anyị ga-aga ka anyị wee dupu Odudu womanụ n'ihi na ọ bịara ije nwụla. Ebe a ka anyị na-achịkọta ya n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM. Dịka anyị kwuru tata na anyị nwere onye ọkacha egwu ama ama n'ala anyị bụ onye egwu ụka, olu ya na-enye Chineke otito, a na-esite n'olu ya atagbo dị iche iche. Dịka anyị nọrọ ọtụtụ ndị kpọrọ anyị n'ekwentị na-asị na otu nwoke sị na oge ya na-ege egwu Chinyere Udoma, nwaanyị nwoke ahụ na ya wee gụba egwu Chinyere Udoma. Ozugbo ya na-agụ ya, nwata enweta ọgwụgwọ nsọ. Ọtụtụ ndị na-enye akụkọ agba ama nke ọma. Ya ka anyị ji wee kpọta ya mgbe ka anyị na-akpọta ndị ama ama, anyị ga na-akpọtakwa. Nwere anyị kwuru sị na anyị ga-akpọtakwa Chioma Jizọs. Ebe Chinyere Udoma bịakwara, anyị ga-akpọta Chioma Jizọs. Ma Chioma Jizọs ekweghị abịa,
anyị kpọchagachikwa Chinyere Udoma sị ya kpọrọkwa Chioma Jizọs bịaghachikwa ebe a ụnụ abịa ọ dị ka Chioma Jizọs Chinyere Udoma Gozie Okeke na Miss Chinwe ụnụ na-ama ga-abịakọta ọnụ ha bịakọta ọnụ ka ha wee kperezie wee mee night of praise ọ dị mma Odudu Woman anyị na-ekele gị na Voice of the People 90.3 FM nnọọ n'ihi na ọ dịla ofele ohere anyị bịara wee nọnyere anyị anyị kpọkwa gị ọzọ biko zaa anyị ebe a ka anyị na-awụshi ma kwụshie n'ihi na anyị ka ga-aghachirasi azụ ọzọ Odudu Woman kele ọhaneze ndị Igbo ọhaneze ndị Igbo ọma gara anyị ntị daalụ m asị m ka abalị amara gị mma ise ị ga-arahụ dịka nwata mana ịmanyụ mamịrị nte asị m ka eze m gọzie unu ise ọganiru iru na nzụ gị ise iru na nzụ gị ise ihe ọma mere m ọ ga-emere gị n'aha Jizọs. ise ama na mmadụ n'ebe ahụ na-eti ise n'ihi na ọ dịghị ọ bụ na ịchọba iti ise itisie ya bụ amen adịghị okele ọhaneze ọfa Ambassador Chinyere Udoma gụrụ bụkwana ọfa na-akpọ ọfa ụmụ Israel agọcha ya akụchie ya etu ahụ ọ dị abụchika iro mana ịkpọmadị Igbo nwa chetakwa n'anya adịghị abụọ na Voice of the People megboro aga ọkụkọ mụ na Ambassador Udoma ga-akpara ngwongwo anyị pụọ mana Tochukwu ga na-agakwa n'iru iwetara unu ụwa mgbede ụfọdụ ifọ ụfọala fọ unu emena maka ịga ntị egbe bere ugebere nkesa ibe ya ebe na asị m nwanne ya zi ya ebe ọ ga-ebe aha m bụ Tobechukwu Kasmel anakpọ m too ha m so m nwoke mmalụ mma ọkwa ịmanụ aga n'ebe ọbụla n'ihi na nlaghachi aga m akpọfe gị n'ụwa mgbede ọkwa maka ose adị ịmanụ Igbo ana m abịa Thank you for coming. We'll take a picture for Okay, call that keep coming in. Voice of the People. Get a bunch of phones. Oh, yeah, I'm